Ọtụtụ ọma ndị Igbo ibe m, ndị nwe na ndị nwe m. Aka m bụkwa onye nkụzi unu, Oriakụ Ọnachukwu Obi si Shalom. N'ụbọchị taa, ihe m buru batawo otu esi akpọpụta okwu n'olu Igbo, otu esi agụpụta ahịrịokwu, otu esi akpọpụta ihe n'olu Igbo. How to read, how to pronounce words in Igbo. Some people find it difficult, but it's very easy because the Igbo alphabet is complete, unlike the English alphabet. It's very easy and straight to the point. I'll be doing it one after the other. I'll be taking them one after the other to help you. Follow me. If you follow me, you will find out that it's very easy. Just the way you pronounce or the way you read out things in English language. Ihe m na-ekwu bụ na Igbo, ịkpọpụta Igbo dị mfe. Ịkpọpụta mkpụrụ okwu n'Igbo dị mfe, mana ụfọdụ na-ahụ ya dịka ihe rara ahụ. Ọ raghị ahụ, ọ dị mfe. Gee m ntị, soro m otu m ga-esi wee kụzie ya. Ị ga-ahụ na ọ dị mfe. Ngwa, tupu m aga n'iru, m na-aga ịgụkwara unu abụ ịdị Igbo ka ịghọta na ọ ebe a ka anyị si ewepụta mkpụrụ okwu. Ebe a ka anyị esi were ihe ndị anyị eji wee mee mkpụrụ okwu. Ịhụ na ọ dị izi. Ka anyị gakwa n'iru. Abịchịdị figigbighigwi ijeke kpikwilemene nyenwenye ụọ piresesheti uoviwiyeze. Ọ na-ara ahụ. It's easy. Ọ dị easy. Ọ na-ara ahụ. It's very easy. Now, I want us to start making words in Igbo language. Achọrọ m ka anyị bido depụtawa mkpụrụ okwu wee kpọpụtawa ha n'onu Igbo. Ngwa ka anyị were a, otu anyị si agụ ihe na olu Bekee, otu ọ bụ aka, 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 aka. Otu anyị si agụ ihe n'olu Bekee, otu ọ bụ. The way you read in English language, just try to apply it. That's the same way. Once you know all these, how to pronounce them very well, then it's easy. The next one, ka m were kwa ọzọ. Dịka gbe, ka m were etu ndị ratụrụ ahụ obere. Gbe, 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 gbanye, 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 gbanye. Lee anya ebe a. Gba, a, gbe, a, nye, e. Marakwa na nke a bụ ọ bụ i. Ọ ya bụ ebe ndị mmadụ na-eme na-aghọtachi ihe a. Abịa ha na-eche na nke a bụ i, ọ bụkwa i, ọ bụkwanụ a. Ebe ọbụla ị hụrụ ya, ka ọ na-aza. Ebe ọbụla ị hụrụ i, ka ọ na-aza. It answers it sounds There's nothing like i. In Igbo language, in Igbo alphabet, every letter of the Igbo alphabet has just one sound. One sound. They don't produce two sounds like English alphabets. For example, A produces a, and sometimes o, like all. But in Igbo language, one is one, and that's easy. Gbe, a, nye, e. Gbe, a, nye, e. Chetakwa na nke a bụ gbe, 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 a, nye, e. Ikpe ọnụ ya nụ. Gba, nye. Ị hụrụ ya? Gba, nye. Gba, nye. Ọ dị easy. Ọ na-ara ahụ. It's easy. Ọ dị ofere. Ọ na-ara ahụ. Gba, nye. Gba, nye. Ngwa ka m dekwa ọzọ. Chi, e.
dị ị chi ị dị ị Chidi Chidi aha mmadụ ị hụrụ ya chi ị dị ị oke ihe m na-aga ime bụ nke a ana m aga ịkpọ ndị ahụ m che na-ara ahụ m na-aga ịkpọ ha ofu ofu ị mara otu esi akpọ ha ịhụ na ha anaghị ara ahụ chetakwa na m si ka chi ị dị ị nna gị ji ndị ahụ na-ara ahụ ji mee mkpụrụ okwu ịhụ na ha anaghị ara ahụ ka m werekwa nke a gh asị m he ọ bụghị he ka m kwuru ghọta tinye ọ etinyerịrị ihe ị ga-asị ghọ ta ụfọdụ mgbe anyị na-ede ihe na ịntanetị anyị na-ahụcha ụmụ ihe ndị a ka anyị tinyechaa ha mana m ga-aga ijisi ike nweta ha sị na o nwere otu esi enweta ha ka m bido tinyewe ha ma m chọọ ide isiokwu m kụziri ọ dịzie ka ịma hụ ka esi ede Igbo mana m ga-ejisi ike nweta ya ka m na-etinye maka na ha dị mkpa ọ ya bụ Igbo a na-asụ asụ ghọta ghọta ịhụla ya chetakwa nke a ghọta ọ na-ara ahụ ngwa ka anyị gaa n'ihu nke ọzọ m ga-ejikwa bụ gwii GW gwii gwa m n'Igbo o nweta esi ede m a na-ewetutu aka dee ya iche gwa m ya bụ gwa m iwepụzi aka ise gwa m ụfọdụ na-edekọkwa ya ọnụ mana mụnwa otu aka m si edi ya maka na ọ wụ otu esi edi ya onwe ndị na-edekọta ya ọnụ mana ka m dekọta ya ọnụ ka ị nwee ghọta otu esi akpọpụta ya gwa m ngwa ka anyị kpọọ ya gwa m ihe anaghị ara ahụ gwe ka ọ bụ gwa m okwu gwa m ihe ị chọrọ ime gwa m o nwekwara ụdị ihe ndị ọzọ ya eji eme mana m na-eme ofu ka maka na oge adịghị ihe onyonyo ka m na-eme anyị anọghị n'ụlọ akwụkwọ ngwa ka anyị gaa n'iru ka m werekwa olee ọzọ m ga-ewere ka m were kp ka m ji ya mee ekpere ya bụ not ọ bụ bụ ekpe ekpere ị hụrụ ya ekpere gwale ya otu m si wee kwuo ya ya bụ gịnị
ekpere, ekpere, ekpere. Ị hụrụ ya? Ngwa ka anyị were kwe, dịka ị chọrọ ịkpọ Q n'olu oyibo. Q in English. That's the sound this one makes. Kwi. Itinyezie kwe, kwere, ị hụrụ ya? Kwere, dịka ị na-akpọ ya n'olu bekee. Ngwa ka m gaa ọzọ, ka m were nke nwere kpọm n'isi ya. Enweghị nsọ ọ bụ mana nke a bụ o not u, maka na o nwere kpọm n'okpuru ya. Ṅụọ mmiri, drink water. Ṅụọ mmiri. Ṅụọ mmiri, drink water. Ka m gakwa n'iru. Nwa. Ị hụrụ m tinye ya a, ọ dazie nwa, ọ bụ nwe. Abụrụ is a, ọ aka a na-akpị ya. Nwata. That's a child. Nwata. E nwekwara ihe ndị ọzọ. Nwanne m nwoke. Ngwa ka m mee nwoke. Nwata. Anyị emekwa nwo. Just soro toshada. Nwoke. Nwee oke nwoke. Ị hụrụ ya? Nwoke. Ngwa ka anyị gakwa n'iru. Anyị nwere nye, ny, ny, nye m, nothing ya. Nye m. Ichi wepụta aka, wepụta aka dịka nye m. Wepụta aka, nye m. M ga-akọwara gị ihe m ji na-ewepụ aka na ihe onyonyo ọzọ m ga-eme. Nye m. Ngwa ka m gaa na ọzọ. Nke a dị ofele. Shere. Etinyezie ya a ebe a, bụrụ ashịrị. That's gossip. Ashịrị. Ị hụrụ otu o si aga? Onweghị ihe na-ara ahụ na ya. Ọ dị ofele. Onweghị ihe na-ara ahụ. Mana tutu ịmụta otu esi agụ ihe ndị a, achọkwara m ịgwa gị otu esi ụdị ume a, vowels, otu esi akpọpụta ha ọzọ. Ịmụta ha anya, onwezi ihe ga-ara gị ahụ n'olu Igbo. A na-akpọ ya ebe ọbụla ị hụrụ ya. It is pronounced it's not have that at the back of your mind. It's is no other sound. It doesn't make any other sound. It's just this is and never e. You can't call it e. It's anywhere you see it is it doesn't have any other sound. This one is e, the one with just a dot on the head. E, it doesn't have any other sound. E, and you don't call this e. You don't call e.
That's another mistake people make. This is e and this is e. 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 This is e. E. There's a difference. E and e. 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 Sometimes when people want to write things, they will go and put this instead of this. Know how to pronounce them. E. E. O. O. No dot. O. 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 And when you want to say o, you have to put dot. O. Please, whenever you want to say o, put dot. Don't leave it like this. It's wrong in Igbo. You are saying o. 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 Ooh. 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 It's always ooh. Ooh. And then when I want to put dot, it's o. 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 Anytime you say o, please put dot. O. O. A. E. I. O. O. U. U. A. E. I. O. O. U. U. You see? Very easy. Okay. We are going to stop here today because of our time. My time is running up. But remember, it's very easy. If you find this interesting, let's do more of it. I can help you do more of this until you're perfect on how to read and pronounce Igbo. But this is just a brief one. Like I said, just look down a little bit, and under that video you're watching, you will see where they wrote subscribe. They wrote it with red color. Subscribe. Please do subscribe. Not just liking, not just commenting. Subscribe. Don't view and go. It's wrong. Please subscribe. God bless you. See you in my next class. I'm coming up with a lot. I'm just starting. I have a lot I'm going to be talking about in Igbo language. Both culture, things that has to do with culture, and a lot. Keep on subscribing. See you.